abịa n'ihe gbasara etu esi eme okpei ma ọ bụ dawadawa, ọ bụ ihe anụ a ka eji eme ya. Oge ụfọdụ ka m na-afụ ka ndị mmadụ na-ajụ wee na-asị na ọ bụ mkpụrụ anụ a ka eji eme okpei. Mba, ọ bụrụ mkpụrụ ihe dị etu a ka eji eme okpei. Okpenye dị iche, mkpụrụ okpenye dị iche, mkpụrụ dawadawa dịkwazi iche. Nke anụ a bụ nke eji eme iru ma ọ bụrụ ndị ofe mmanụ, nke a ka ejikwezi eme dawadawa ọ bụrụ ndị ugwu. Mana abịa na okpei, ọ bụrụ mkpụrụ okpenye bụ ihe a. Ya bụ na gbaa mbọ ka isonyere m n'ihe onyonyo ka m kụziere gị ka esi eme dawadawa ma ọ bụ iru. Ihe onyonyo anụ a yiri ihe nwere ike ite aka, mana ọ dị mkpa na ọ tere aka gị onwe gị aghọtakwa ihe niile so ihe onyonyo karịa na emere ya ọsịsọ mana ịghọta ihe emere. Ihe m ji wee na-ama ọkwa ihe anụ a maka asị na a na-ama ọkwa mmiri maka ozuzo ya. Ihe m ji ama ọkwa anụ a bụ ọtụtụ n'ime na-asị gị na ihe onyonyo m ga-etikọta n'ofu eme m ya agba nke mbụ, agba nke abụọ, agba nke atọ wee na-aga ka o nwee ike tee aka. Ọ bụrụ na ọ na-amasị m nọọ na ọ ka mma mụkakwuo mkpa na o tere aka ma nyekwazie gị ihe ị chọrọ ka eje mgbe ị chọrọ ime ya na be gị imenwuo ya. Naanị weta mkpụrụ ihe a meghee ya, ị ga-afụ ihe na-acha edo edo n'ime ya. Ụfọdụ na-arachakwa ya bụ ọ na-esi ya were ya tinye n'ihe ọbụla ị nwere, gbara mmiri wee gbanye ya. Ịgbanye mmiri ahụ ga-enye aka ka ya bụ ihe a na-acha edo edo pụọ na ya ọfụma ọfụma. Gwasara m na mgba nke abụọ ka ngosi gị ka esi eme ya. Na-agba nke abụọ ebe a na-egosi gị ka esi eme dawadawa ma ọ bụ iru n'usoro na-amapụghị nke ọbụla. Dịka m gwara gị n'ihe onyonyo nke mbụ m mere, a gwara gị na ọ bụrụ na ị gbara mmiri gbanye ya oge na-eteghị aka, naanị ịnọrọ nkeji 13 ị bịa wee zapụ ya, sapụ ya bụ ihe ahụ wee buziere ya wee gabazie ebe ị ga-asị ya. Ị nwekwa ike ịnọ n'ụlọ saa ya, ma mụ onwe m si ka m gaa na mmiri ebe ọ bụ na mmiri dị anyị nso mana ugwu dị ya. Ajụkwana m ka m si wee rie anya bụ ugwu. Egwu abụghị egwu atụ ụtaba n'aka agba. Ị mana agagidere m ya bụ ugwu ekwe marị nwatakịrị a wee bịanyere m aka. Ahịa ize ya ọ bụrụ na ọ bịahụ aka nwere ike jiri m n'ọnwa ya nachitebe azụ maka na ekwu n'ihe ịfụrụ. Ama m mgbe ọ nyidoro m n'ugwu ahụ wee jụọ onwe m onye dinyere gị, ọkwa ihe karị ịnọ n'ụlọ sara onwe gị i wee kụrụ asịrị wee sị ka ị bịa saa ya nọ mmiri. Ọkwa ya bụ ya. Ọ bụrụ na ịsachapụ ihe ahụ na-acha edo edo anara afịa ebe ọrụ dị bụ iwechapụ ihe ahụ dị ya n'ime. Ọ bụrụ na ịsachapụ nke a na-acha edo edo, ọ nwekwara ọzọ dịkwa ebe ahụ. Ọ ịsachapụ nke ahụ bụ okwu, mana ka ọ dị ihe ama ha ka e mere bụ ọnwụ. Wee sagide ya wee sachaa ya wee were onwe m naba wee rịakwa ugwu ahụ. Ebe o si ka m njọ bụ na oge a na-arịzi ugwu onwezi ndị na ya onye ọbụla anachago ọ bụ ebụrụ sọsọ m wee sịkọnụ ka ya ga-eme. Ọ nke anụ a bụ na ndụ ata egwu ga-adị, agaghịkwa afọ onye ga-ekulitekwu m mana ka ọ dị anyị agaghị anyị anatagokwu. Ngwa nke emesịa nụ ndị nke m ka afọ gị na-agba nke atọ. Nnọọ na nke atọ o. Ọ bụrụ na ị na-esonyere m, nke a gosi na ihe m na-eme na-amasị gị. Ọ bụrụ na ị were dawadawa ahụ isikwesị n'ite gbara mmiri gbanye ya kwuchie ya ka ọ sụọ. Ekosiri m ihe onyonyo anụwa wee jụọ ọnụ kedu ihe m na-esi. Ọtụtụ ndị mmadụ wee na-aka ihe dị ha, ụfọdụ si nọ nke ụfọdụ si nọ nke a. Mana ifugo na dawadawa ka m na-esi. Etikatara m ya ọkụ chi wee foo. Ọ wee bụzie na mgbe m bịa n'ụtụtụ wee chọpụta na ọ karịghị ite ahụ, ya bụ na okogo wee wugharịa ya n'ite ọzọ. Tukwu ya mee gịnị sikwesikwe n'ọkụ. Ozugbo ọ na-aghọta ọkụ ịma na ọ yego mbutuo ya. Etu esi ewechepụ azụ ya ka ọ ghara ịfịa arụ, ị were ntụ iwunye n'ikwe gị, were ihe ahụ wunye na ya, werekwe ntụ ọzọ fee ya n'elu. Isikwe na-eri ya mgboro na-abụọ ma ịtọ, azụ ya niile eme gịnị apụchasịa, ọ gaghịzi afịa ahụ. Buru mmiri wunye ka ị wee bidozie ọrụ. Ọsọ ga-eso na m si wee mee ya iche na ọ dị ofere na ịsakwanarị agbụrụ na abụ ọ pụọ. Ebe a ka ị banyere ọrụ, ị ga-asagide ya ị mara na Kalaba bụ nnukwu obodo. Isagide ya ị mara enwe ihe dị iche egbe na egbe. Ọ bụrụ nke anụ ahụ isa ya ugboro na abụọ isi na ọ pụọ. Ama mgbe ike gwụrụ m ya asagidere m mara mgbe ike ji wee gwụ m. Ifuru ụgbọ anụ a na ọ pụchago kpamkpam. Ọsọ gị were etu ihe onyonyo m si wee dị isi nọ isa ya ọ pụọ, arụ gị ya agwa gị eziokwu. Nnọọ na-agba nke anọ. Ọ bụrụ na imechasịa ya azụ a niile wee pụọ, i werekwu ya wunyekwa n'ite ọzọ wee sibekwu ya, sie ya ihe dịka nkeji 30. Ọ gaghị egbu oge. Ịzapụ ya bụ ihe ahụ ị na-esi ya bụ dawadawa ahụ, were akpa tinye n'ihe ọbụla ị nwere, ọ kachasị nyọ. I were dawadawa ahụ wunye n'ime ya, mee ya tụ ya ka o nwee ike gazuo ebe a niile. Ịbịa kwuchie ya. Ihe iji emere ihe a bụ ka o nwee ike ree ọfụma. Ọ bụrụ na ikwuchie ya, were akwa kekete ya ọfụma. Ọ bụrụ na ụbọchị na-aba aga, ịbịa wepụta ya wee wepụba akwa ahụ niile ijiri kechie ya. Nne akwa nji wee maa ya ka ikuku ghara ịbịa. Ya bụ ihe wee ree nnọọ ere karịa ka nsi wee n'anya.
were nnu tinye ya, ịgwakọta ya ọnụ nnọọ ọfụma. Ọrụ dịkwa na ya. Ọkwa ifu nnọkọtafu gị ebe ị na-ekwe mmadụ ọnụ dawadawa tenkobo maọbụ mgbago okpo n'isi ya. Ị mara na ọrụ dị n'ihe a ekwesịghị ka ị na-ekwunye mmadụ kobo n'afọ. Mụa agaghị m emedi ya eme ọzọ n'ọkwa ka m kụziere gị ya. Ọ bụrụ na ị weta ya, ị gbasaa ya, were ya dese n'anwụ. Otu ụbọchị were gaa. Ọ bụrụ na otu ụbọchị agacha na ya ka o si wee dị, i were akpụwa ya ka isi wee chọọ ya. Ihe ebe nke ọkpụkpụ anụnwa ọ na-adị ụzọ na-abụ. Mụ m kekwere ya ụzọ na-abụ. Ọ bụrụ ndị ofe mmanụ ha na onwe ha anaghị esu ya esu, ha na-akpụ ya etu ahụ. Mana ndị mgbago ugwu na-esu nke ha esu ọfụma, suo ya wee kpụọ ya. Ya bụ na etu ọbụla o si masị gị mee ya. Ya bụ wee sị ka m nwakele ha na-abụ. Kebe nsuru esu ka m kpụrụ akpụ, keme esu ha esu. Wee kpụkwazi ya ka m si wee kpụọ ya. Ngwa tụgharịa ekwentị gị ka ị nwee kefu ya ọfụma. Nee nke mkpụrụ nke m esu ha esu wee kpụọ akpụ. N'ezie ya ebe a. Ị nekwazie nke m sukwaziri esu wee kpụọ akpụ. Ọ bụrụ na irukwa ịgbasakwa ya n'anwụ.